ama the Obi of Okosu isi echichi ndị Roma na Ọkụzụ Igbo Kingdom ọwa bụrụ ihe enwere bụrụ ihe obi ọcha na ndị Roma na-apụta ọgbọ na Ikenga na Ọkụzụ obi anwụrụ ya ezu oke Ọkụzụ wa sị na ihe ezukọ tata ka ndị Roma age grade ka eme ka esi eme bụ na a ga-echi echichi dịka esi eme ọwa bụrụ na onye nke izizi anyị ebu ụzọ wee chi echichi na Naịjirịa na Ọkụzụ bụ nwanne anyị nwoke agbalụgharịa ngene nwanne anyị nke aka mkpa Chukwudozie Nwangu onye a bụ igwe ndị youth na Ọkụzụ Igbo Kingdom anyị wana asị na Ọkụzụ kome na igbe anyị kwa anyị n'azụ na anyị enwe anyị bụ ndị Ọkụzụ bụ na tata na mmemme a ga-abụ mmemme pụrụ iche igwe Ọkụzụ Ọkụzụ ekene m unu Ọkụzụ ekene m unu ezi ekene m unu ezi ọzọ ọbụla ndị ekene m unu ibite ekene m unu ibite ọbụla ndị ekene m unu Ikenga ekene m unu Ikenga nne m nnukwu ekene m unu ọba ekene m unu Ọkụzụ na-ekwerekwa ka echie onye ọgwụ echichi na-anapa anyị akwa onye ọgwụ mmụba anyị zuru oke wasị na ibi mere erigo nne anyị wasị ka anyị chie gị echichi wee chie gị igwe mmụ okolobịa nwanne dị na mba na anọkụ igwe yutu na anọkụ ihe na-eje na ilu nwoke ilu nwaanyị ndị okwuru ezi atọ ọkpa anụ gbaa ya bụrụ gị onye si na ibi na-eme ya nwere isi ya abịa ibi na-eme enwe isi ee ọya adịrị gị mma na eji efi adịrị gị mma na ọya adịrị gị mma na nkwọ ee okwu ha na-ekwu gị n'isi ọya arụgburo gị n'ọgụ na-eke ọya arụgburo gị n'ọya ọya arụgburo gị n'ahụ ọya arụgburo gị na nkwọ onye wee ji obi ọcha wee kweta na-egwu egwu ya adịrị ọya abụ mma onye ji obi ọjọọ n'igbo na-ewu ya ihe ejikwa oge okwu onye abụ tinye isi ya na esikwe na abụghị eziri gbaa Ọkụzụ anyị na-akwụba akwa ọtọ anyị na-akwụba akwa bịa bụ igbe ndị youth na Ọkụzụ Igbo Kingdom anyị na-akwụba ya ọtọ na-asị na tata na Ọkụzụ echizighị igbe youth bụrụ nwanne dị na mba akwa anyị ekele gị akwa n'ọba nwanne dị na mba igwe ndị youth anyị ekele unu Iroma is great. Iroma is great. Ilakorokoro. onye ọbụla pụta ụbọchị Disemba ndị mmadụ nwere n'ihu ga-etinye ma anụ nwere ibe ọ na-eme ndị ụmụ nta achebe oge
Igwende youth. Na onye chiri echi asataghị n'echi echi. Eji m $300 wee na-asacha echi echi. Based on ndị mmemme fight. Ọ sị na ya dị $300 were asacha echiche echi. Wee na-echere igwe ọjị. Na obi dị m mma. Ilu ọma na-agbakọkwa ya. ilu ọma Obi dị m mma. ọkụzụ ekere m uru ndị ọgbọ chiri echichi taa akwanyere $300 were 150 belu igwe ọjị nye ndị yutu ọkụzụ 200,000 Kulomba na ndị ọba. Kulomba na ndị ọba. Oke mụ na-ekwu ọgbọ. Ịma nke ahụ kwụ na mmemme ya nke njewa adịghị ọjị. Kulomba na ndị ọba. Kulomba na ndị ọba. Ọ bụ na akwado ka nke ndị excuse me. You talk to you with that 200,000. When in The next person. Okay.